Chukwu kere anyị n'isi Maazị Nnamdi Kanu ebugharịcha adọbakwa ọ dị mfe ekwe mbum ofu ekpentu eji katapila ebughị Maazị Nnamdi Kanu odogwu n'eli mmanwụ karịrị mmanwụ anyị anụna n'okwu ebiene mwelitegola ebini welụsị ka mgbugharị Chukwu okike n'elu ofom ibe ọma Chineke mere anyị n'ọrụ ọma ọlụlụ anyị oke odogwu nnọọ ekenekwara m Ifeanyi Ejiofor kene ndị lọya niile ndị merụ ka anya wee nkata ahụ akpara akpa ka ngwongwo dị n'ime ya ekenere m unu niile na Biafra m ga-enwere onwebe ejere jebuni abini agbalụ m ọfọm n'ọdụ na ejebe ibe ajekọrịcha ya n'ụbọchị ọbụla emepere ọnụ were kwue na ikpe dị na kọtụ na Nnamdi Kanu ekpegbuene na mma apịagburu ya ebini na-azụ obi ọgọ ike nke Igbo ji eje ibe ekenere ma na Igbo niile ike nke Igbo gbasiri ike Maazị Nnamdi Kanu okwu ebiene akwitedi oyibe ajọchiri gị bụ odogwu aja na Igbo ekene m mmụọ na-edu ndị Igbo niile ekene m mmụọ siberụ ndị Biafra m egwu ekene m ike nga Biafra m ji eje ekene m ha tụpụtara m ebini ka mpeweri ọfọm one akwa ka eji esi na-elere izizi ụmụ Igbo niile ndị nọ na mkpọrọ n'obodo oyibo otu a ka eji esi na-elere izi unu bido n'ụbọchị tata ma ndị atụrụ nga were megide bebe anyị ma ndị atụrụ nga n'obodo oyibo ndị Igbo niile ndị Biafra m niile elere izie n'ụnụ n'ụbọchị taa nwa kwere unu m ise